Adema akabukwa nzuko ka ị na-ege anyị ka nọkwa ebe a agwa mụnụ na-abịa chita azụ anya kọzie n'obi onye bịara na agbata nke ọzọ anyị na mana ị ka nwekwara ike itinyekwa ọnụ na ụmụ okwu a anyị ji ebe a mana nke anyị kpataziri na anyị ugbu a bụ ụmụ arụ dị iche iche nke na-emezi ịwakpo ụmụ nwaanyị n'ike ndị okenye ọkachasị ndị kagoro nka tọfee ụmụaka na-awakpo ụmụaka na-afọtagozi ụmụ obere ụmụaka na ụmụ mpụ dị na ya ihe na-ebute ya gị na-ebutere ya Maazị Ogene Jude Ogbodo bụbụ onye nkụzi na-ekwukwara ihe gbasatara nwa nwaanyị nakwa ụmụ ihe dịgasị anya ọ na-eme ọ bụkwa oti mkpu ihe ọ na-alụ ọkarịrị mana Ogene gịnị bụ Jude gịnị ka ọ pụtara n'Igbo na ifugo nnọkọ afọ ya ha si wee nye anyị ndị ọ na-eru akwa anyị tolite wee kwudi ya ọkwa anyị ya gịnị mere iji azakwa n'ihe na-ama anyị ma akpọzi mpa m iyi ọ dị madalụ ụmụ Igbo na-anụ na ya ụfọdụ na-ebu afa ihe a na-ama anyị wee na-akpagharị azaba afọ Igbo ndị ọcha ole na-azada afọ anyị afọ Igbo mana afọ Igbo na-atọ ụtọ ọ dị ma nke a wee bụrụ okwu Amaka Weke bụ onye isi ndị Global Society for Anti-Corruption ya bụ ndị na-achụ mpụ ụkwụ elu ana na ngalaba ala Igbo nakwa ala ndịda ya bụ South East na South South Ada kene ndị Igbo ekene m unu ọ ga-adịrị anyị niile na mma o. Ọ dị ma Ada nke mbụ bụ na ihe na-ewute gị kpọmkwem maka na ama m ụbọchị ịfụrụ ihe akpọ sị na ihe na-emezi ugbu a ewe ka o si eme gị n'obi na okenye ụmụ obere ụmụaka ka ha na-ejezi n'afọtọ ụmụ obere ụmụaka ụmụ nwaanyị na afọtọ ha na-eme ihe dị iche iche bụ ihe wutere gị nke ukwuu. Kedu ihe ị chere na ọ bụ ya butere ihe a na-anụgasị ugbu a ụdị arụ a na-eme ugbu a ọ bụzi ụmụ obere ụmụaka ka ndị okenye ya na-eje ụmụ obere ụmụaka nwaanyị na-ejezi awakpo n'ike? Chizzy daalụ ekele m gị mma mgbọsị m kpọọ gị ụbọchị ahụ amaghị m ka ọ dị m adị maka ihe mfụ gbara m anya mmiri nke ukwuu wee sị gịnị bụ ihe nke a na-eme n'obodo anyị na ya ga-ekpuchizi ọnụ ka ihe ọjọọ dị ụta na-eme mbanụ Chineke agaghị ekwe anyị ga na-ekwu onye dị ndụ ga na-ekwu okwu na-agba mbọ niile ọ ga-agba ịfụ na ihe ndị a niile mpụ a niile na-eme n'ụbịa na njedebe maka isi ka gịnị bụ mpụ maka ụfọdụ n'ime anyị na-eche na mpụ bụ sọ mgbe i riri ego ma ịmago mgbe i buru ego ma mpụ abụrụ sọsọ ego ihe ọbụla ime megide onye ọzọ ka ị wee mee gịnị wee nweta ihe ọdịmma nke gị na-agbanyeghị ihe onye nke anyị na-eme ya otu ọ ga-adịrị ya bụ mpụ bụ aghụghọ isi n'ụzọ na-ezighị ezi wee mee gịnị wee nweta ihe nke ịchọ ihe a niile bụ mpụ na aghụghọ ọ bụghị sọsọ a na-ekwu okwu ego abịa na nke a na-ekwu ịwakpo ndị mmadụ ịwakpo ụmụazị maka ha na-adị mgbe a na-ekwu mwakpo ya na-asị nọ ndị toro eto mana nkịta bụ na ọ gafego nọ ndị okenye na ndị okenye nke na-agba anya mmiri bụ mwakpo ụmụazị na-enweghị ife ha ma nwa eku n'aka ị na-afụ nwa dị ahụ na-abụ ahụ ise a na-asị ọgịnị bụ ihe nke a na-eme na ihe a bụ na ndị mmadụ enweghịzi egwu Chineke ndị mmadụ ada atụzi Chineke egwu maka onye na-atụ Chineke egwu agaghị eme ụdịrị ihe dị ụtọ ahụ ịwakpozi ụmụazị na onwere ihe ha ma maka ọha ụwa niile anyị fụ na ka esi emeghe ihe apụtasị ha bịa ka ego onye gị ihe ị ga-ata ka onye gị nka alalụ gị ọtọ ọbịrị ihe na-atọ ụtọ alalụ nwatakịrị danye n'ebe zoro ezo wee mee gịnị wee wakpo nwatakịrị wee mebisie nwatakịrị ihe a wee bụrụ ihe mee gịnị ọ jọgburu onwe ya ọ na-agba anya nke na-ewute bụ na nna na-emezi nwa ya ya n'obodo ihe a na-ekwu ya bụ ihe a na-ekwu amarọ m ịma na ihe mee otu asị na-ekwe nso mana ekweteghị m ụfọdụ n'ime ha ndị na-eme ihe a ụfọdụ oge ọ bụrụkwa ihe gịnị ihe ha na-ese
ha sechaa ihe a na-ese ha fụzie nwatakịrị ha echekwuo n'okenye ịghọtago ma ihe nke ha na-agwọkọta aṅụa mgbe ọ fụghọzi mebi okenye ibi ya ọ ga-ejekwuzije wakpo ọ bụrụ nwatakịrị ka ọ fụ ome o duru ya mee gịnị dabanye ya n'ofu ebe wee mee gịnị wee mebisie o wee bụrụ ihe jọgburu onwe ya ọ na-agba anya mmiri o nwere nke mfụ nwatakịrị ụdị ahụ ịsa nwesị ogini bụ ihe a na-eme. Enwe nke a na-anụ ma ndị ụmụaka dị ọnwa isii. Ọ karịrị obere nwa ka ọ karịrị ndị mmadụ enweghọzi egwu Chineke obi adịghị emegharịzi ha. Ọ dị ma Maazị Ogene ịbụ nwoke ajụjụ m wee bụrụ kedu ihe ga-akpali nwoke ọfụ obere nwaanyị nwatakịrị tata ọ bụrụ ya bụ ihe na-agụzi ya na ịdị na ya mgbe ife a bidoro ọfụ anyị bịa na-ebu ya na ụmụ nwaanyị adịghị eyiro na afa na-eyi akwa na-agọsisi arụfa anyị wee na-eti mkposi onye ọbụla yibe na akwa dị mma nụnụ mana ya nwere ozi nke ọfụ ụlọ ya pụtazi esi adatasị gị nwa dị arọ ise ọnwa isii nke ekwu n'aka wee jụbazi asa ya bụ ife nwere ife anyị na-achọpụta n'ime ọ dị ka na aka enwe dị na ya bụ ofe and ya bụ aka enwe dị na ya dị na ọ eji ife a wee na-agwọ ọgwụ mgbe a nọ n'ugwu onwe nke achịkọta wee jezie nzukọ ndị niile na-afụ maka onye ọbụla awakpuru awakpu anyị wee na-achọpụta na ụmụ ife ndị a niile na o nwecha ihe ndị otu a na-asị fa gwaje mee otu a i wee nweta ike dị otu a nya bụ ife wee bụrụzie nọ ka e wee nweta ike kpata eji eme ya o wee jụzie onwe m kedu ihe kpatara eji esi ọnwụ ka e wee nweta ike anụnwa wee fụkwa na ya bụ inweta ike sikwa na anyị nwa bụ ndị kpọrọ onwe fa ọrụ obodo obodo m na ịgụchala akwụkwọ niile ya agụ ara asị gị na ịgụchago n'akwụkwọ nụ ijikwa ọrụ weta n'ego ka mma wee na-eli nri ka e wee gosi na ijela akwụkwọ ilokata ma efuru ife ya eme ọrụ ịchọkpọta esi wee baala ya ụlọ onye na-enwetara ọrụ aka ebe ewosigo ego niile wee zụọ anya n'akwụkwọ gụsịa mahadum mana ka ihe ga-eme nna mụrụ nwa abụzikwana ya na-eme nwa ofu ya nke nna onwe nke mma ama bụ na ihe a bụ alụsị befa nwoke na-efe ya bụ alụsị a wee sị anọ adị ya nwaanyị maọbụ nwa ya nwaanyị ofu ka ọ ga-eti n'ime ya ma ọ bụ na ọ merọ nwa ya na alụsị befa ha ma ekwere ya gaa n'iru and iwu na ọ ya wakporiri nwa ya alụsị ọ sị nọ na ya na nwa ya edina lili n'ozi si na ndị na ka esi wee fenye nwa ya nwaanyị ka ọ nọchizi anya ya ma ya nwụọ maka na ọnwụ ya nwaanyị ka ya bụ ife lute ada ya maka dịka nne kedu ihe ndụmọdụ gị ugbu a gbasara nne maka na ugbu a oge a na-asị obere nwa jee nọnyere ndị nwanne gị nwoke maka maazị onye a na-aya ugbu a maọbụ nwanne gị ụfọdụ akụkọ anụgoro na ọ na-abụ ha jee nọọ nwanne ha maọbụ nwanne nna ha maọbụ nwanne nne ha na-emedu ha maọbụ na-awakpo ha n'ike a kedu ihe ị ga-agwazi ndị nne na nna ugbu a dịka nne ịma na asị nọọ nne na-emekọta ezinụlọ o kwesịrị ka nne ọbụla ka anya mee gịnị ka anya ruo ya n'ala mana ifu ihe na-emezi kịta na be anyị fụ na ndị nne kịta na-achụzi ego chụkarịzịa ma ndị di ha na ha enwekwa ozi ụdị efe marụ gịnị ihe na-eme na be ha ụfọdụ pụọ n'ụtụtụ mbata ha bụrụ n'ime abalị ha amaghọdị ụfọdụ na-ahapụrụ ụmụ ha ndị nlekọta ndị na-enete ha ndị a na-enete ha ma ha eriri ndị ma ha eme ihe niile gbasara ụmụ ha onweghọzi nke ha ma o wee bụrụ ihe mee gịnị ihe jọgburu onwe ya na onye ọbụla bụ nne anya ga-eru ya ana ị na-achụgodo ego na-arụgodo ọrụ uche ga-adị n'ihe ị na-eme maka na ụmụazị ego ahụ ị na-achụ bụkwa na ha nwa ka ị na-achụrụ ya maka na oge aga n'oge a na-asị jekwuru agbata obi ka ọ na-edebe ọ dịrọzi n'ọzọ onye aka na-atụkwasịzi obi kịta ịghọtago o nwego ndị o mere ọtụtụ
ada awakporo site n'ụzọ dị ụta na-edukwa ha jee be nwanne ha aha bụrụkwa onye mee gịnị wakporo ha mana ha gara ezumike ma na ha ga ịghọtago ụdị ya ma ndị gị na ha bi n'ụlọ ndị a na-akpọtakwa ka ha nekọta ha na-esikwa n'ụzọ dị agha wee na-emebisi ụmụazị wee bụrụ ihe jogburu onwe mana ihe nna ọdụmọdụ na-enye ndị nne bụ ka ha nyarukene anyị na ana ka anyị natakenewe n'ụlọ ka anyị kpọkọta ụmụ anyị na-akụziri ha ihe dịgasị ụfọdụ ihe gbasara ihe ndị a maka onwe ụmụazị ị ga-afụ kịta nwere ụdị ihe ha ma ha na-afụ nsọ ha ma ha na-afụ ịgbagoro ihe dị agha ha nwee ike jee na-egwu egwu ụmụazị ibe ha na-emetụkasị ha aka ma ndị karịrị ha sef a na-emetụkasị ha aka ha amaghọdị ihe a na-akọ ihe dị mkpa na ya bụ na azụ nne anyị bụ ka anyị kpọketa ụmụ anyị nso maka ụfọdụ n'ime anyị ụmụ anyị na-atụ egwu ịbịa anyị nso ọ bụrụ na enweghị dịka mmekọrịta nne na nwa adịghị so ọ dị mkpa na mmekọrịta na nne na nwa ga-adị ka nwa gị nwee ike ị na-agwa gị mkpa ya maka ọ hapụ ijekwula onye ọzọ ahụ nwee ike o dufee ya mana ị bụrụ nne na-abịakọta ụmụ gị nso ị na-akụziri ha na-ekwe ihe dị ụta onye metụkwa gị aka ebe dị ụta na-ekwe ọ dịghịkwa mma ijekwa ebe dị ụta ihe abịa ime tiwekwa mkpu kwuwekwa maka ife na ụfọdụ n'ime ụmụazị a abịara ịda mkpoghe ha sị ha na ikwu okpe ma gbuo gị ma onye ahụ ma eme gị ihe ga-ekwukwa na anyị na-akụwara na nwere ihe onye a ga-eme gị ikwuo na a ga-enye aka wee megide wee buo ya bugide onye ahụ ịghọtakọsọ ọ dị mkpa na anyị na-akụziri ụmụ anyị ihe gbasara ihe a ka ha hapụ maka ọ na-agba anya mmiri ịfụ nwatakịrị dị mkpa mmadụ dị 50 60 ma 7 a na-awakpo nwa 7 nsị ọ gịnị na-emezi ike ọ na-agba ya mmiri ọ ya ka o ji wee dị m n'obi nwesị mba ka ekwueke n'ihe a sị na ifu ihe na gị kwuo emechi n'ọnụ ifu ya kwupụ ya ka wee mara ebe a ga-ebido kpọwa onye ukwu ụwa mana ha sịkwazi na ọ bụ sọsọ nwaanyị na ndị oge ụfọdụ ụmụ nwaanyị nnukwu okenye na-awakpozikwa obere nwa nwoke ha ncha bụ ihe ofu ihe ahụ ọ na-eme na nwoke na-eme na nwaanyị ha ncha bụkwa ofu okwu ahụ anyị na-ekwu ka ndị nne na-atawa n'ụlọ ka ha nwewe ha na ụmụ ha na-enwe mmekọrịta zuru oke ihe ndị nke ha na-afụgasị maka ihe ụmụazị a na-afụkwa dịkwa n'egwu mana ọ bụ na inye ha ohere ka ha kọwatara gị ịghọtago ị na-agbapụ ịgbapụ ịnatakwa na anata ị ga-ajụ ha ka ihe na-eme ka ihe si wee gaa ịma njụ ha maka na ihe ị na-eme karịrị mana oge ụfọdụ na ụmụ ha anaghị ebido ụfọdụ bụ ndị na-ebi n'ụlọ akwụkwọ tupu ha na nne ha ụfọdụ nne ha n'obodo ụmụaka n'obodo dị iche ha nọ n'obodo ọzọ o nwee ike ọ bụ kwa afọ ka ha na-afụkọrịta a na-afụkwa ụdị ha n'ụlọ akwụkwọ mana ọ dịzikwarụ ndị nkụzi ahụ na-elekọta ụmụazị ahụ ebe ahụ maka onye ọbụla aha ya gị tinye n'aka ihe eji tinye gị n'aka bụ ka ime gịnị ka ị na-elekọta ya ọ dịziri ha nwa ị na-ekwusa ihe a abịakwa ụtọ a na-abịa n'ụtụtụ abịa n'akwụkwọ n'ụtụtụ abịa jee gbakọọ gwacha ha okwu ụmụ ihe ndị a dị mkpa ka a na-eme gịnị ka a na-akụziri ha ọ bụkwuo na onwe ka a ga-esi tinyekwuo ya na agụma ihe ndị nke a na-akụzika n'ime usoro eji agụ akwụkwọ ọ dị oke mkpa maka ụfọdụ n'ime ha maka mgbasa ozi n'ụlọ ụka maka na ụfọdụ ihe nna ejezi n'ụlọ ụka n'ụbụ sara aka buru ego tụọ ego ka a ga-esi gbata ego ozi ka a ga-esi omume ka a ga-esi ebi ndụ dịka esi ebi ya na gboo na onye mee ajọ ihe ọ ga-ata afọ ọ karịrị ihe dị nụ ya bụ na ndị ụka bụzi ọganihu ka a na-ekwu na-ahapụzi ihe dị mkpa ihe a Chukwu Jizọs na onwe ya mere n'ụwa ụfọdụ ndị ụka ahapụ gị ya n'akụkụ na-achụzi ego ịghọtago so ọ dịkwa mkpa na mgbasa ozi a ga-aga ma n'ụlọ ụka ma n'ebe niile a na-ekwu ya maka a sị na ifu ihe kwuo ka wee ọ ga-enwenata onye ị ga-azọpụta n'ihe anyị na-ekwu mana ịgbachi nkịtị ihe na-emebi ya bụ ọnụ karịa ibe ya ogene gị waso ịbụbụ onye nkụzi ekwutara maka onunwa ka esi ahazi ụmụaka n'agbanyeghị na ịbụbụ onye nkụzi ịbụkwa onye so na-agbasa ozi na ụmụ ọwara ọgbara ọfụ ugbu a nke umirikiti na-asị na kemgbe ihe ahụ pụtara isite n'ekwentị ikiri ụdị oyiwe ihe na-ama afụ ị na-afụ ka ndị ọzọ si ebi ajọ ndụ na ụdị ihe ndị ọzọ ihe ọma dịkwa na ya mana ọ dịzị ka ihe ọjọọ ka ndị mmadụ eje site na ekwentị ma ọ bụ ọwara izikọrịta ozi a wee na-amụta dịka onye ihe a doro anya bụbụ onye nkụzi kedu ihe a ga-eme igbochilata ihe a pụtara ugbu a ka ọ bụ eziokwu na isi na ebe ahụ ya mụtakwa ụdị ya ikwuola na ụfọdụ bụ ndị na-abịa otu ma ọ bụ ihe alụsị si ha mee
kedu ka a ga-esi gbosinata nke a na-amụta site na ọwara izikọrịta ozi nke zuru ụwa? Ife dị mkpa bụ na ifugo na-emasịrị nwatakịrị ihe eji n'ekwentị ịmasịzi ekwentị na kama na ife anyị ga na-ayọkwu bụ otu Oriakụ Amaka si wee kwuo na anyị ga na-eti mkpu ya, a ga na-ekwulili maka na ikwue nkwado ife dị n'ikwu okwu ya. ị nwere ike ikwu taa onwe ndị na-anụ nụrụ ya fasị ka fa nwakana ya nwee ndị nugoli anụ mana ife ịgwazifa na ime ya ejide yi na ife dị otu ya eme nkwali ike mgbe mmadụ ise bụ ya n'obi ha nụ ya mmadụ ịtọ nwere ike emezi na ọ bụrụ mmadụ na-agbame o nkwali ike ma onwe ndị na-anụrụ ya fa anụzi ya nke fasịkwa ka fa jee nwakana ya bụ ife ka o si wee dị mana anyị ga na-ekwusie ike. Ụfọdụ ifukwa onye ya bife wakpo o nwere ife na-ebute ụfọdụ ịkpata na ome onye nwezu onye ụfọdụ nne adị ekwe ka fa kwupụta ya fa wetezozia na achịba ya ọchị na ịbụ nne awakpo nwa gị ị mara na nwa awakpola awakpo na onye dị a na-arụ mana onye abụrụ onye na dịka kama ihe bụ ihe dị n'obi ọ ya eloti ata ọ ya eloti echi na-eloti ata ile mbọsọ ọ ya anwụ so onye ọbụla imelụrụ arụ ya mana ọ manara ana esikwa ya agbati nkịtị maka ndị gị na fa na-eme nzukọ maka ndị nke na ndị nke ọzọ amesi nne nna nya bụ ife adịrọ mma. Ọ dịka ka ife Oriakụ Amaka kwuru taa ndị nne ekwugo m ihe akwụkasị n'ike ama m na nna sọpọtụ ka ndị nwaanyị na ndị nne so n'ihe a na-eme mana kamgbe mbọsị ndị nne rapụrụ ọlụfa na ezinụlọ solu wee zọba anyị ka fa wee bụrụ ndị na-eweta achịcha anyị na-eli n'ụlọ ka ajị ihe si wee bata baba ekele ọlụ eke ma fe nwee ekwetezi ekwugo m ya kwuo onye ugboro one ma one kwuo onye ebe niile nkwuchi ụmụ nwaanyị asị m ịbịakwa nsịfa mba mụ na unu nọkwa n'ofu ụzọ ọzọ godi itinye ọnụ o nwere ka o wepụ eziokwu dị n'ime o nwere ka o wepụ eziokwu dị n'ime ihe dị n'ihe a bụ na onye ọbụla na-eme ihe ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị ihe ọbụla na-eme ị ga-eji uche gị na-eme ihe ịma na mgbe Solomon nọ ọsị na ihe ọ na-ayọ Chukwu ka onye ya gịnị amamihe ihe ọbụla ị na-eme itinye ha amamihe na ya o nweghị isi ya bụ na isi na ụmụ nwaanyị nọ ka anyị nọrọ n'ụlọ tipịa ọkpa ọlụ dị n'ụlọ ọ ya ka m ji na-ekwu na anyị na-emewe ọzọ ịbụrụ nne na-edozi akwa ihe ọya bịa onye ọbụla na-eme ihe ga-eji agụgụ isi Chineke nyere ya ị na-eneta ezinụlọ gị ọfụma ị na-emekwa gịnị ị na-arụkwa ọrụ a na-enwe ka esi ekwu ya o mee gịnị ha ncha niile adị mma. ụmụ nwaanyị na-arụkwa ha na-akọ ugbo mana ewodi ugbo ha na-akọ ihe ọbụla ị na-eme ka ọ na-ebute nsogbu na be gị. Ewu ihe Ogene kwuru na ihe nke na-ewute bụ ewezi ka esi fụ ndị a mere ihe a ekpuchibezie ya nne ekpuchibe ndị nne ekpuchi ka a ghara isi ọ ya bụ ihe anyị na-ekwu taa ha ekpuchizina o nwego onye mma ịhụdịrị ihe a mee wee rukwa taa ọ ka na-enye ya nsogbu ịghọtago ọ ka na-enye ya nsogbu adịmago na ihe a dịrị ọ bụrụ ihe dị mfe maka ihe a egwu ọ jọrọ njọ nnukwu. So ihe anyị na-ekwu bụ ka ndị nne hapụzi na-ekpuchi mebi na awakporo nwa gị si ka ka hapụ ịmakwa ụgha ihe hapụ ya ụtọ ahụ ọ ga-aka njọ gị nwa bụ nne nwere ike ịga ha ama mana nwatakịrị ahụ ga-egbu ya mana ọ na-afụ na a na-ekwukwa maka ihe dị ụtọ a na-agwụ ya okwu na-akasị ya na-asị ya ngwa kpofuo na ene na ogbochighọ gị ịbụ ihe ị ga-abụ echi ịfụ na nwatakịrị a ga-eji nwayọọ nwayọọ wee na-eme gị na-apụta n'ihe ahụ. Dịka ndị otu na-achụ mpụ na aghụghọ onye ihe a mere kedu ka onye a ga-eji wee mmasị wee bịakwute unu kọọlụ ya unu ewee ihe ya nwere ike imenwu dịka bịawo na otu Global Society for Anti-Corruption onye ahụ bịa ewe ụzọ a ga-eji nyere onye ahụ aka mee na ejidere onye gbara ụdị alụ ahụ kpee ya ikpe taa ya afụ na ọ bụ n'aka ya na o mere ihe a n'eziokwu mana oge ụfọdụ ọ bụkwa ebubo ụfọdụ na-abụ ebubo ụfọdụ na-abụkwa na ome n'eziokwu ya dịka m si kwuo na mbụ na ị na-asị na ị na-ekwu maka mpụ
ụfọdụ oge a na-eche na mpụ bụ sọ ego mgbe izuru ego mana ifu ka ndị oyibo si kwuo ya n'ihe ọbụla imerụ na-eso n'ihu iwu kwado nọọ ya bụ mpụ so o nwere ndị na-afụchakwa ma ndị iche ndị afa imago na-afụchakwa ma gị mana ịbịakwutekwa anyị ga-emekwa gịnị wee nyekwarụ gị aka na ifụkwa ihe a na-ekwu kịta onwego nke a na-ekwu maka ihe ịwakpo ndị mmadụ kịta na iwu anyị na a na-achọ ka etinye onye wakporo mmadụ n'ogbugbu maka na onye ahụ ịwakpo ime gị ya in fact ọkacha obere nwa ihe a ga-adị ya ogbugoro apa so ya na igbu mmadụ ka bụ nọkwa isi m ukwuwe ya na igbu mmadụ nọzikwa n'ofu ihe a maka na ogbuo na mmụọ ya ahụ so ha na ha achọ ka ama ka a ga-etinye ya onye ọbụla wakporo mmadụ n'ọzikwa ka ama ka ndị mmadụ nụ ya fụ na ọ bago n'iwu ka ha ga-ewepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ onye ihe a mekwara ọbịakwutekwa anyị ga-eme gịnị anyị ga-enyekwara ya aka abịa site azụ anyị amara ka a ga-echi wee bịakwute unu ndị ọzọ wee sote ya ọnụ anyị na-abịa cheta na ọ bụ nzukọ ka anyị na ya anyị na-abịa anyị bịa site azụ oge ha ya gbaba ekwentị ka gị wasọrọta ya ọnụ n'eziokwu ọ bụ mmadụ ka a na-aya n'eziokwu eziokwu ọ mara mmadụ na-egbu ya akara ekwentị ị ga-eji weta ezi ọnụ ugbu a bụ 0801109 ka anyị gbapụ ọsọ wee mara ihe ị chọrọ itinye n'okwu niile nke anyị ji ma oge anyị bidoro ka etinye ya ọnụ gwa ya afa gị na-ebe ishi akpọ gaa n'iru Benue wee na-akpọ gaa n'iru Emeka ngwa obere wa odibo iso odibo ọ dị mma daalụ ọ dị mma nke akwa ọzọ a na-ekwu ọzọ a na-eme Emeka sị na ọzikwa nwaanyị nọ na di iso odibo na efe nna ya ukwu bụ ihe ọzọ na-ewuzikwa ugbu a nwantọ ọ dị mma onye na-akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ bee ya nkenke ekele m gị gaa n'iru nwanne okwu anụnwa onye na-ekwu mana ọ na-ahụ agbatịrị maka na ihe anụma ana m agwa ụlọ eziokwu ihe anụma bụ ọtụ zọrọ dị ya maka na ese naanị ya bụ na mgbe nwe ụfọdụ jiri ahụ maka na ọ bụrụ mgbe efere mpe mgbe ndị ahụghị na-ebe ọnụ onye ka ibi ile nwaanyị anya mana kịta anyị ahụ ndị nta akara ihe ha na ihe na-eje anụmanụ dịka amụta ihe na-esi ya ọmụgị ihe ndị na-aga na amụta ya ọ bụ ihe nzọpụta ụwa kịta ọ dị ka si na-adị na-akụziri ụmụazụ ihe gbata gị ya aha ọ bụghị ezigbo ihe ka ọ bụ maka na ajọkwuzie ma ndị na-enyeta na ekwentị ma nke dị mma ma nke dị njọ nke dị mmadụ na ya onwe azụkwa onye na-ete ele n'ime ya ọzọ nke ọjọọ aha ya onye ọbụla ga ọkacha n'ọnụ ọgwụ na-edesi isi na ya ihe a na-amụta n'ime ya bụ nwa amahọ Chineke mere anyị ebere daalụ biko gwa ya afa gị na-ebe isi akpọ isi ebe gaa n'iru gwa ya afa gị gaa n'iru ihe ọ na-ekwu na ofu ihe anyị mekwara ebe a n'izu abụọ gara aga nwoke dị afọ 26 60 years gbakwuru nwa dị 8 years so ihe ọ na-ekwu nwere mkpa ga-eme ya maka a ga-enwe ihe ọ ga-akọsụ ihe buru ibu
Daalụ, daalụ. Bye bye. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Maazị Ụzọdịmma na-akpọ. Biko ebe ka isi akpọ? Enugu. Gaa n'iru. Asị m na ihe unu na-ekwu amaka maka na asị m sikusie ya ike maka na ihe gbasara ịdakpo mmadụ ụmụ nwoke na-adakpo ụmụ nwaanyị, ụmụ na-adakpo ụmụ nwoke, mana ihe kacha mkpa bụ ịnọ nkịtị maka ihe ịnọ nkịtị na-akpata ụmụ ihe ndị a niile. Ọ bụrụ na ihe a ga-esisi ike akwado ndị mmadụ ọrụ, gọọmenti a na-alụ indọstrị nọnyere a na-eje ọrụ, ọ ga-eso tinye aka benata mmadụ ịdakpo ibe ya. Ya maka m na-etinye ndewo. Daalụ, daalụ nwanne, daalụ. Ihe na-eme ndị onye ọbụla kekwanụ nkwụcha ọkwa mmadụ ka a na ya maazị nke amaazị onye bụ onye ọ dị ma akara ekwentị ga-ejiti ọnụ mmadụ ole na ole tupu anyị na-achịkọnata ya ọnụ gbazie na ihe ọzọ anyị were ebe a ka anyị wezie wee ebezie ndụmọdụ maazị Ogene na ndụmọdụ nke gị kedu ihe a ga-eme ugbu a ọkachasị ịnọ na nke Emeka si Benue kwụkwọ ugbu a sị na nke kachasị nke bụzi nwaanyị nọ na di nwa odibo na-efe na akpọtara odibo ọ hapụzie di ya ọ bụzi nwa odibo bụ ihe na-atọzi ya na-amasịzi ya na alụ karịsịrị kedu ka a ga-esi mebe ihe a nwaanyị ayọkwanụ ya bụ di ọ bụkwa na ya bụ di na-adị enwere efe maka ka ọ nwere otu nsọ akọwa akọ nke m ifela adị asọkwa m ikwu ya bụ ife ịmago na onye na-anya ụgbọala enwecha bootu na ndị otu ya ịrapịa ka ọ kpọọ nkọ ma ọ fụrụ mmanụ nna ya atụnye ebe a ka onye abịa ife wee na ọ chọba na ebe otu na o si wee na-afịa kama nwaanyị eso onye achọzibe kama ọ ga-ejebezi mebe ihe alụ ọkwanụ nke dị nso ọkwa sị na aka ekpe bụ ife dị ike nso ya bụ na ị na-adụ ụmụ nwoke nne ya na-agbakọ mbọ ọkwa ịgbasa mbọ na-atụbata na-eje na-eme nke ọzọ nyenụ nwunye gị gị na ya nọkwuo n'uso nyekwuo onye ahụ bụ opportunity ịma na nke na-ekwu gba ma nke ụmụ nwaanyị na ịwagbu ụmụ nwoke achọbụrụ m itinye ọnụ mana nke aka ekwugo m ya kwa onye ugboro ma ejikwa ma statistics ya ụmụ nwaanyị na-awakpo ụmụaka karịrị ụmụ nwoke na-awakpo ụmụ nwaanyị ụmụaka ọkwa ndị a na-emesilekwu na nafa na afịa arụ nweta anti big anti na-eyicha oke akwa na-agalụ ọnụ ịpụta egwu a na-atụghị ya bụ ife kali o nwekwa nke melụ n'ọfụlụ a nwa nwoke si na nya dịli afọ 15 years ka ya wee lụkwuru nwaanyị ya nwaanyị wee mụta nwa ya wee na-eto nwoke je wakpo nwa nwaanyị asa nna kedu ihe bụ iwe gosi na eve mmaghị gị melụ ya ka ya mekwuru nwa ya mgbe emela ajịfe si ọrụ obodo zelia onwe nke anyị na-afa akọwa anyị na-ayọsi ike ji akpọkọtago nwa nwoke a na-ayị ya kedu ife na-ese na nwaanyị a na ihe o meli ya kịta na di ya ji ego nwere ọnụ n'obodo na ya chọrọ imekwuru nwaanyị ihe meli ya a na-ayọ nwoke si ọkwa idi gị adịlu enyo ebe a kịta idilugoli otu a nna biko gba ya alụ ma ya bụ na otu idigoli anya adịghị anya ga-aba ka ihe a ga-emezi ugbu a maka ma ndị na-adị na okenye isi awọ ụmụ obere ụmụaka ekwu n'aka kedu ihe a ga-eme igbochilata ihe na ụdị afọ a ga na-atọ ndị dị otu a na nchịkọta okwu nke gị kedu ndụmọdụ gị nke izizi ndị nne mmalụ otu fajis akafa akpọju ụmụfe akwụkwọ akpọnatafa nke ịbụọ ọ kakwa mma gọọmenti mee nya bụ iwu ọ bụla ịtụkpọrọ onye a ya na-aba ụlọ mkpọrọ ọ bụla igbusi igbue ma nya bụrụ ife ma na amalụkwa na amalụ ọkwa nke m kwuru onwe ihe ndị ọcha na-akpọ blackmail enwere ike isi ka igbue maka ọ nwekwa ndị nọcha na ụmụ mkpọrọ ọ ya bụ ile kacha anya na onye a na-aga n'iru ị chọrọ ihe eme ya anyị enyocha bụ ife enyocha ọ bụrụ na etikwa mgbusi na awakpo omume onye ọbụla etili mgbe onye a bụ eziokwu na anyị enyocha anya bụ ife enyocha dịka Oriakụ Amaka Weke dịka ọrụ unu bụ ịfụ na onye ọbụla mere mpụ na atara ya afụ kedu ndụmọdụ ị ga-enye kedu ndị nọ n'ọnọdụ dị otu a ifugoro akụkọ na-abịa ụfọdụ kasị na ụka mekwara nso nso a na-akọ na-eme kedu ka a ga-esi onye were ụdị ha na-ewere ike ịkọrọ ya nne ya maka na ụfọdụ bụ ọ chọọ ikwu
nne ababa ma ọ bụ nna ababa ya na mmụ ya adịrọ na dịka eyi ka ị ga-esi bịa kọsara unu ka unu wee ike fụ na ihe a binata na onye mere ihe a ajọ arụ a na-atara ya afọ. Oke, tupu m ekwuo nke ahụ achọrọ m ikwu ofu ihe na-eso akpata ndị mmadụ ji awakpokwa ụmụazị awakpo onye mmadụ. Ụfọdụ na-aṅụ ọgwụ ike so ọ dị oke mkpa na ndị mmadụ kwụsịrị ya bụ ihe maka ihe a na-eme buru ibu. Ọ na-eme ndị mmadụ ha etinye aka na mwakpo n'oke mmanya maka ife onye ṅụrụ mmanya ṅụbeghị oke ọ da amazi ihe ọ na-eme. Ọ dị oke mkpa na ndị mmadụ kwụsịnatara ya. Ihe ịṅụ ọgwụ siri ike na oke mmanya na-emezi kịta ọ karịrị. Ya bụ ihe izizi ụfọdụ ga-akwụsị n'agbanyeghị na enwechakwa ihe ndị ọzọ na-akpata ndị mmadụ ji eme awakpo mmadụ ibe ha. Ọzọ dịka ịbịa bụrụ onye ọbụla fụrụ onwe ya n'ụdị ọnọdụ a mee ọnụ kwuo okwu ekpuchi na asịkwana na ifele na-eme gị na ikwukwa asị hei na ihe a mee gị ikwuo amara ebe a ga-ebido mee gịnị nyenwere gị aka. Ndị nne na onwe ha wenatawa anya n'ụlọ mara ka ihe na-eme n'ụlọ si adị ha na ụmụ ha na-akpakọrịta nkata na-agwa ụmụ ha ihe ndị ha amahụ maka ụmụazị ya na-eto eto. Otu isi wee kụziere nwatakịrị ka oge esi wee too ihe ọ bụla ịkụziri nwatakịrị onye ezi kụziere ihe ọzọ mgbe ihe dị na ya pụtara ibewe mana gị nwa bụ nne imeghị ihe ị kwesịrị ime dịka nne ahụ egwu. Nna kwesịrị ị na-enyocha ezigbo nna kwesịrị ị na-enyocha ọkpọkwa sọ nne ị na-eto ụmụazị akpọkwanụ sọ nne ka ọ dịrị onye ọbụla na ọ bịakwa na ndị nke a na-akpọtalụ nwa bọyị ha hapụzie di ha wee ọ jọrọ njọ. Ọ bụgodi na gị na ime ọ bụrụzi nwa bọyị ka nwatakịrị a ga-esi na-afụtazi di gị ahụ ọ bụ ihe jọrọ njọ. Ya onye ọbụla wepụ aka n'ihe na-ezighi ezi ịghọtago. Na ihe ọzọ dịkwa ka ịbịa dịka ogene si wee kwuo ụfọdụ na-amakwa ụma buo mmadụ ebubo si he na onye a mere nke a mere nke a just like o si na blackmail na ọnụ oyibo ka iwu ka a na-enyocha ndị na-eti iwu mgbe fa ama mmadụ ikpe ka enyocha ya ọfụma. Ị na-anya n'ụlọ mkpọrọ nwee ndị aka ha dịcha ọcha nọ ebe ahụ. O nwego nke mfụ mbọsa ije nke a bụkwa ihe repu nwa ikolobịa nwatakịrị wee kọchara anyị ka o si wee mesi na aka ya na onwekwa ihe m n'okwu nwatakịrị nwaanyị akpọrọ ya si ya bịa ya na ya magbu ha na ayịbụ na-emekọ ihe onụzia di a na-ekwuzi di ya anọghọ obodo a ọkpọ ya si ya bịa ka ya na ya afọ nwatakịrị abịazie nwata nwaanyị a eme gịnị awakpozie nke nwoke ka mmadụ batazi n'ike nwaanyị eme gịnị o tiwezie mkpu. Nwatakịrị nwoke a nọ na ụlọ mkpọrọ kịta ebozie ya ọkpọwa di ya aka na-ekwu di ya nata ego dịnụ maka onye enweghị ego enweghị ọnụ okwu. Onye enweghị kama onye ọzọ ga-ejekọrọ di ya o jirezi aka ya wee sizie di ya nọọ nwatakịrị a bata gwakpuo ya mana onye nwa bụ ihe mee gịnị gwakporo nwatakịrị a ifugonu. A ga na-enyocha ụfọdụ ihe bifo a na-atụnye mmadụ n'ụlọ mkpọrọ and ọ dịkwa mkpa na etiri iwu ka ndị mmadụ wee tụwa egwu wee ma ndị a na-awakpo ụmụ dị ahụ na-abụ ofu ahụ ndị eku n'aka nke a bụ ihe ka njọ ọ bụ arụ nke a bụ oke onye ọbụla kpachara anya. So ndị ihe dị ụtọ adịkwasị ha kpọọ anyị ha sendere anyị meseji na email oge ruo anyị ka anyị nwee ndị anyị na ha na-arụkọsịcha info@globalanticorruption.com ha gwa anyị kọrọ anyị nke ihe si mee ihe ọbụla ị na-ekwu ị ga-enwekwa ihe akaebe maka ịpụtasị n'ọnụ a ga-afụ akara ekwentị anyị dị mma mana a ga-ebu ụzọ jee na Facebook Global Society for Anti-Corruption na Facebook nnọkwa na Twitter anyị nọ na Facebook ya bụ ije na Facebook Instagram na-achọ Global Society for Anti-Corruption email Twitter gsac_ngo email wee bụzi gị info@globalanticorruption.com. anyị chọọ ịkpọ akwụkwọ onye chi ịkpọ akpọ 07035892211 0703589 ọkpụrụkpụ aghụghọ gbara ọkpụrụkpụ ka anyị ncha niile tinye aka
ka a chụpụ ya na ana anyị. Ọ dị mma ụnanụ na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa onye ọbụla ke nkụcha maka na ike nkụcha abụghị ụjọ biko ọ bụrụ na aka gị dị n'ihe dị otu a na ị na-ese afịfịa maọbụ na ị na-ese anwụrụ na-awụfe mmanya oke wepụ aka na ya ọ ga-etekwa gị n'ụwa ejide gị ejide cheta na enweghị ihe zoziri ezo n'ụwa ndị niile mere alụ a niile Chineke na-epụta gbaa ha n'anwụ ihere abụrụ nke gị bụrụ nke ezinụlọ gị a na-ata gị afụ ị na-ebu ihere wee na-aga chi onye ahụ i jere mee mmụọ ya na-ata gị ụta mana ọ bụrụ na ewe ka o si mee gị ezokwana ya ka ataba ndị ahụ ụta maka na nzuzo ya mere na ụfọdụ imirikiti ndị na-eme ya na-apụtazi wee na-eme ajọ ihe a mana ọ bụrụ na mmadụ mee ejide onye nke ata ya afụ ndị ọzọ atụ egwu tasie onye nke afụ ndị ọzọ esere aka na ya biko mana nke kachasị nke nne nna ndị okenye ka anyị chebe na ụmụ anyị mara ihe a na-eme ka anyị na-enedo nna ha anya ka anyị na ha bụrụ enyi na-agwa ha ụdị alụ adị ka ha mara ka ha ga-esi na-eke nkwụcha ewere ihe mere ha kọọ tupu ihe ahụ emebie ka amara ka ha ga-esi gbochi ya ma nke ka nke onye ọbụla ke nkwụcha na nke nkwụcha bụ ụjọ ọ dị mma ijekiri ihe a niile na Kpakpando TV nke nọ na YouTube ije ebe anyị na-afụ ka ihe niile adị ekele na gị Tobel ke bụbara ya na YouTube otu ọka ka m si ekene maazị Ogene Jude Ogbodo na-agwara ihe Jude pụtara ọ sị na ị nọrọ mgbe ị na-aza mana biko isi na abụ m onye oti mkpu abụrụ m onye oti mkpu ihe m fụrụ ị bụrụ onye oti mkpu ị gụchara afọ ahụ ihe a bụ organization o ọ dị mma ị na-etiri mkpu mana ị na-etiri ha mkpu anyị na-etiri ụmụaka na-etolite mkpu mana ọ bụrụ nke itili gọọmenti mkpu biko ọ dị mma Oriakụ Amaka Weke ekele gị ọ ga-adịrị gị na mma biko kwa mgbe na-apụta ka a na-ekwu na ihe a na-afụgo na asị na-ekwusi ya ike ọkachasị onụwa na-achụ mpụ ọsọ maọbụ ụkwụ elu ọna ka ekwusie ya ike ọ dịghị mma abụ m Chizzy na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.